n'ịga n'iru n'agha na-ebu megide human papilloma virus HPV. Oziọma nkụzi bụ nke buru gaa na Michael Tans Memorial Secondary School Agụleri dị na kansụl Anambra East iji wee kụziere ụmụ akwụkwọ mkpa ya bụ ọgwụ mgbochi HPV dị. Ụmụ akwụkwọ ụmụ nwaanyị si n'ụlọ akwụkwọ dị iche iche dị n'okirikiri anwa bịara ya bụ mmemme. Queen Anigbogo ga-akọtọpụ akụkọ a. Mmemme nke ndị chịkọbara ya bụ ụlọọrụ Anambra State Primary Healthcare Development Agency na njikọ aka ụlọọrụ ahụike nke steeti a nakwa ndị na-adọnyere ha ukwu bụ nke dọtara nwunye aka na-achị steeti a bụ Oriakụ Soludo ya nakwa ndị otu ya na-agbasa ozi Healthy Living, ndị ụlọọrụ World Health Organization, Red Cross, ndị eze ọdịnala nakwa ndị eji okwu ha agba izu nakwa obodo, ụlọ akwụkwọ nakwa n'ebe dị iche iche. N'okwu ya na ya bụ mmemme ka onye ji ọkwa President General nke obodo Umueri bụ Chief John Metchie gwara ndị nne na nna nakwa ndị na-eneta ụmụaka ndị nwaanyị anya bụ ndị nọ na nrata afọ 9 ruo na 14 ka ha gbaa mbọ hụ na ha dupụtara ụmụntakịrị nwaanyị ndị a ka ha bụrụ ndị a ga-agba ya bụ ọgwụ akpọrọ Human Papilloma Virus Vaccination HPV bụ nke a kọwara na ọ na-aga n'efu site n'obiọma gọọmenti Anambra steeti. Chief Metchie onye kpọrọ ọkụ a ka a na-agbape ya bụ amụma ịgba ọgwụ n'efu bụ nke sitere n'aka Oriakụ Soludo ka a na-emerube mmemme World Menstrual Hygiene Day bụ nke emere na Michael Tansia Memorial Secondary School Agụleri, okpuru ọchịchị ime obodo Anambra East. Chief Metchie kọwapụtara afọ ojuju o nwere nyere Gọvanọ Soludo ọkachasị n'ebe nwunye ya nọ maka ịgbape ya bụ amụma ịgba ọgwụ n'efu na mpaghara Anambra East. Kọwaa na ọ na-egosipụta na mmadụ na-abụọ nwere ọdịnamma ndị mmadụ na amụma ha ma gwazie ndị Anambra nakwa ndị bi n'obodo a ka ha ghara ịnaghachi azụ n'inye ha nkwado n'ọchịchị. N'ozi nnabata ya na ya bụ mmemme ka onye jibu ọkwa Transition Committee Chairman nke okpuru ọchịchị ime obodo Anambra East bụ Dọkịnta Anselm Ọnụọra ka ọ na-eto nwunye aka na-achị steeti a maka ya bụ amụma ahụike, kọwara na ọ mụtara n'aka nwunye gọvanọ ịhụ na enyere mmadụ ihe gbasatara arụike karịa inye onye ahụ akwamozu na-ada ụda, gbakwunye na ịgba ya bụ amụma ịgba ọgwụ n'efu bụ nke dị mkpa iji hụ na ụmụ nwaanyị ha nakwa ndị agbọghọbịa na mpaghara ebe ahụ bụ ndị nwere arụike dịka ha bụ ndị eji ịkọpụta ihe erimeri wee mara. Ka ọ na-awa ọjị na ya bụ mmemme ka igwe obodo Agụleri bụ Igwe Michael Idigo nọrọ yọọ Chineke ka o gozie nwunye aka na-achị steeti ya nakwa ndị ọrụ ya iji hụ na ha mejupụtara ebumnuche ha nwere maka ya bụ amụma arụike ha ji n'aka. Na ntụnye nke ya, Igwe Ekwalụ nke sitere Ụmụọba Anam kọwapụtara na ya bụ ịgba ọgwụ mgbochi n'efu nakwa amụma agụmakwụkwọ n'efu nke ọchịchị Gọvanọ Soludo ji n'aka bụ nke gosiri na o bu ebumnuche nakwa ọdịmma ndị Anambra steeti n'obi. Onye prịnsịpal nke ụlọ akwụkwọ Michael Tansia Memorial Secondary School Agụleri bụ Reverend Sister Rose Ụkachukwu kọwara na ọtụtụ ihe bụ ihe kwesịrị ime na mpaghara ebe ahụ iji kpalite mmụọ ndị mmadụ ma kụziere ha uru mkpa ọ dị ịhụ na ha gbara ya bụ ọgwụ mgbochi. Ihe pụtara ihe na ya bụ mmemme bụ mgbape agbapere ya bụ ịgba ọgwụ n'efu, mmemme ejije, egwu sitere n'aka ndị otu Healthy Living ya nakwa ejije sitere n'aka otu Hunters Troop.